It's Abama on the beat. Egwu amala senise Bagaba Entertainment Kabanya ba Ice No me live nene belu I don't want I don't want it. Don't believe in nene belu I don't want it. Don't believe in nene belu I don't want it. I don't want it. I don't want it. Don't believe in nene belu I don't want it. Don't believe in nene belu I don't want it. I don't want it. Bila I don't want it. Tima bana kamuta jong I don't want it. Tiga bana kamuta jong I don't want it. I don't want siya wala bana I don't want it. I don't want it. Mareva ne meno bodo. I don't want it. One nyero lundi belaka. I don't want it. Makano beso nyabana. I don't want it. Oji bulu si wajena. I don't want it. Buro nyasi anekenasi. I don't want it. I don't want it. Makano beso nyabana. I don't want it. I don't want it. Juwa kwa madam loyale. I don't want it. I don't want it. Obatasina babato. I don't want it. Obatasina kungwa nadago. I don't want it. Juwa kwa madam loyale. I don't want it. I don't want it. Ibro John Bosco. Amara kuwa. Amaja resort for my life. Ijoya siki magano. Amara mayasi. Amaja resort for my life. Morore nele gulude. Nele nele. Nele gulude. Nele nele. Kana bani anebo. Nele nele. Nele gulude. Nele nele. Kana bani anebo. Nele nele. Nele gulude. Nele nele. Hey, che. Nele nele. Chigada. Ay ay jenu. Ijenu kwesige. Onye monyo ga dele mwechu. Onye monyo ga dele njo. Omo na-emechi ebuke eziokwu echi dị ime chila nwa mmadụ nwa mmụọ udogoro ya ọganala obodo n'olu ogo na-elu oyi n'olu ogo mgbe ndị eme mmanwụ obodo ọgbọ na-egwu na-ata marụrụ obodo ọgbọ na-egwu na-agba ma ọgịrịga n'ọgbọ na-egwu na-ata marụ bila nwa onye nteje abụọ nwa ọba ga-agba ọbọ isi abịa nwa mmadụ ịba ga-eme n'obodo mmanwụ nọ n'ụgbọ ya mere ibe nne na-ebelu onye mere ibe nne na-ebela chimekwene ka mụta ajọ Chigekwene ke mutajo Ajo masi obole bana Mare mane meno bodo One nyero mundi bebaka Maka no beso nyagbana Oji bulu si wajena Buro nyesi anekenesi Maka no beso nyagbana Njuwa kwa madomo Obatasi ne ba batao Batasi na kunkwa nadago Njuwa kwa madomo Ibro John Bosco Amara kuwa Abacha resort for balas Ijuanyo sike magano amara mas Abacha resort for balas Obodo kwe kode kurude Kode kurude Mwabwa niye nebo Kode kurude Mwabwa niye nebo Kode kurude Ice Egwa malanse dize Nobya kanjega Alire bomo Obodo no loko
oko n'elu oyi n'olugo mgbe nji eme mmanwụ dịla nwa mmadụ nwa mmụọ ahịa ijenu n'uwe ijenu kwesị ike onye m onye ọ ga-adịlị mma echi onye m onye ọ ga-adịlị njọ ụmụnne m echi ebuka eziokwu echi dị ime dịla nwa ji na-emeli ibe anụgaje wele ekene anụka nkenezienu gbanjedela ụwa na-eke oke nwanne ntejebọ udugu nwa ji na-emeli ibe gbagagba ebiri ga mmụọ ji egwu oyi mụnwere berọ na nkete mụnwere ibe ji egbamụ n'aka ọ dị n'obi esigo esi ego onye abụ ya gwụrụ gbagagba ọ bụ onye ka mụ na-agọrọ unu egwu anụ nwanne m Chukwu Emeka ogbu ego onye mụ n'ebu nyawa bụ maịtị ọgwụ nyawa bụ maịtị dibịa nyawa bụ maịtị tọnda ọzịkwa ọgwụ karịa ọgwụ ọbụla ọbala ọra maịtị bịa welu ugo yo oke nwa na-ekene mi nwanne m Chukwu Emeka nwanwere obi eji eme nwanne ọ nwere odogwu jele mgba na be mmụọ wee gbasịa wee nwude mana ọgbara ọnwa eze mgba maka ibi na nwa eze bụ Chukwu odogwu nwunye m n'ebo ọbịa ọgwụ wee gbasịa nwa bụ mgba moluze mgbe o ji kele ụna ndị mmọnwụ wee kee gị ikpo wepụrụ ụba wee bie n'isi wee were ọfọ wee nye n'aka odogwu onye mmụ n'ebo ọdọ ọgwụ nata ọka o ji nata ndị onye Chukwu Emeka maịtị gịnị bụ ụdị ọgwụ nata nwa ọgbọmọbila nwanteje ozi mụ ga-edokwa ntị n'anya nwa bụ AAA God of Thunder ọgụba ịma solution tempo ọ nwere alụsị ofu na-enye ego alụsị ofu na-azọ ndụ alụsị ofu na-enye ego onye ogbulobulu na ọgụba ozigbo ke n'ori akụ ya anya mụtụ ụtụ enọgụ Chukwu melụ maịtị odogwu onye mụnego Ogochukwu na-ekene mi krista nwanyị manarịa ezi nne bịa welu ugoye anyanwụ ụtụtụ nna ahụ bụ eze nwanyị na mmiri osi na mmiri ọnụ na-echuru echu Ogochukwu eze nwanyị biko pụla ekene ikenele ma ọ bụ karịa ọgụ onye mbụ n'ebo nwa nwere oge eji eme nwanne tie ọ gbọrọ mụ pila ọ gbọrọ mụ pila onye ntejabọ ogene gị na-ebela ọsị m ụmụ delagụ dugwu n'ime dị ọkụ ga-ajụ oyi ịma nwanne tọrọ nwanne ya n'ọkwa ọnụ ka ọ na-arị anya nri onye ka m Chukwu Emeka nyawa bụ igwe AAA God of Thunder alụsị nna akọlụ unu na onye ṅụrụ ya ga-eto afọ onye ṅụrụ ya ga-anwụrịrị ọnwụ maịtị na-ekene mi ogbu ebe onye mmụ n'ebo odogwu jele mgba na be mmụọ oge nwa bịa welu ugoye odogwu gị na onye na-ekwuri ọgwụgwọcha ka were ọbọ ọdọ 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 adọ ice nyawa bụ eze ọgwụ nwa n'ime nteje abụọ odogwu onye mmụ n'ebo maịtị n'ologo na-eluo ọgaranya bụ ọmụma ya bụ na-ewere ụkọ ọgwụ karịa ọgwụ mmụọ ma na meda
ewere uke maiti nwake ụgbọego onye mụ n'ebo mmụọ bila naba mmụọ na n'ụgbaga gba bọ isi etoghite elu naanị ibe anyị lọra n'ọmụme n'ọbịaga nwanne m jelomele m chukwu emeke eziokwu ochie emeghị ya odogo onye mụ n'ebo daalụ nwa Chinemere na-emeri ibe nne na-ebe na-emeri ibe nne na-ebe lagwa na-emeri ibe nne na-ebe lagwa na-emeri ibe nne na-ebe chimekwene ka mụta ajọ nwa chigekwene ka mụta ajọ nwa si ọwụleba nnabụ kparịba na-eme n'obodo ọ na-enyere ụlụ ndị bebe aka maka na ọ bụ eze onye agba na o ji bụrụ si weje na bụrụ onye si a na-ekene nsi manwụ nọ n'ụgbọ ajọ nwa na n'ụrụ ife ajọ nwa na n'ụrụ ife mara ebe a na-eme n'obodo ọ bata ndị obodo agbaba ọzọ batasi na-agba abatago ọ batasi na-agụ ngwa abatago ndị ọkwa mmadụ mụrụ ya ịmakwa onye ọbịa n'obi yo biko si ya anya na va ewefuzọ puku ekwuru ndị ọkwa mmadụ mụrụ ya ebụrụ John Bosco ọ mara akwụkwọ agbata rizọtụ ọgba ịjụ onye ọsị gị maka na ọ mara ọmasị agbata rizọtụ ọgba obodo ọgbago degurude ọ bụ ọgbago degurude nwanne m Chukwu emege ihe lọra n'omume n'ọbịa ga nwanne m melụ maiti Chukwu gozie gị mma ọ kpọrụ mpila si mụ jebe ụka mụ jebe na nka mma n'ọka Abama studio si mụ na ọ ga-akwụrụ m ụgwọ ịbe ọ dara 1 million ka o ji n'ama aka si mụ bido ego m maiti Chukwu m ekwuolu ya na-ewere uke maiti mmụọ ma na veda gbaga gbabọ isi na fugo ọ bala ụmụ ụwa nara aka mela akpụkpọ mgbada nwoke ụwa mama oyi onye ọgbakọrọ ịbụzi ibe chi mere anyị yo ekene gị n'ọnya ya na nwanne ya nwanne m ị ga-eche ogbu ebi onwe ike nga mme oke nwa na-ekene m ekene m ịbachida garụba nna oke nwa na-eso bịa ije bụ onye mmụ n'ebo osili ego nwa ma moyi osili enoche gasị bụrụ gị na nsọpụrụ dịrị adịrị osili ego nwa ma moyi oke nwa nọ ya mara oge mma n'ogbeghị onye nteja bụ oke nwa mgbadike n'ahụ mgbadike na-ekene emi onye ga ego dị na buutu mbọsị ndị alụbi ya ice ha bịa mbe ego dị na buutu wekwude mgbadike onemanya jụọ m gịnị ka ị na-ebela akwa bila ọ bụ na ịmara ọnụ ọ dị na buutu ọ dị na buutu ego dị na buutu tie ya na ịgba na obi agụ ajalago ka na n'oyi ka nje kene nụ nwanne m ịma prọfesọ Emmanuel Onekene emi Emmanuel onye obi agụ oke nwa na Thailand igwelu anyị ngwa igwelu ndị gbaga gba ngwa isi anyị na ị ga-enwe iwe egwu anya bezi na gba beloge na ị ga-enwe iwe egwu maka mmadụ n'osi ọlụ esetulu onye ọ bụ eziokwu na ị ga-egoro ya iwe ọ ga-eji elu ọrịa Emmanuel Chukwu gozie gị mma
inugo n'ụmụọ gbagaba Emmanuel Nwasela bụ odogwu oge nwanne obi agụ anụ nwere obi nwanne m odogwu onye obi agụ ya ma bụ ma prọfesọ ma o nwere ibe nna ya ochie ike n'ụwa maka ịma prọfesọ ka onye ma protection ya na privatization with a good connection ịma nwa onye obi agụ oke nwa na Thailand bụ ọmalibi ga-emele nwanne gị aliri egwu emo Emmanuel nwanne m Emmanuel aliri egwu emo na bụrụ onye na-eme nwanne mma gbaka we na mmụọ ịma o gbagagwa ekene ga-enyela emo odogwu oge ivite oke nwa na anị nteje akụmaja si ya edo nwanne m akụmaja maja oke nwa na-ekene mi chitie akụbale ma diskoloro akụbale ma diskoloro akụbale ma jọdi akụbale ma diskoloro oke nwa ndị nteje akụmaja odogwu na ụlọ oke nwa na ụlọ gbagaba ice ayo je nuwo n'olu mgbe ihe eme mmanwụ odogwu onye nteje abụ ekene igwe God of thunder mighty n'ime kele mụ dị nwa Chukwu gozie gị mma wasi mụ kenesie mụ keneli ihe oke nwa n'ọkụzụ odogwu nwa ọkụzụ Anambra ọnụ ọra chukwuru ha oke nwa bịa welu uduyi oke nwa na-ada ekwe nnao odogwu nwa ọkụzụ Anambra onye ozu nna ahụ oke nwa na-ekene mi nwanne m nọrọ adịghị chukwuru ha ya ma bụ ije POP oke ozu nna ahụ onye ozu nna ahụ oke nwa na-ekene mi nwanne m nọrọ adịghị tukwuru ha ya ma bụ ije POP oke nwa ọ na-alụ POP ọ na-alụkwa alụ ụmụaka chụra oke nwa na-ekene mi na-alụkwa ya ma bụ holy guy oke nwa nwoke ụzọ Anambra odogwu nwere obi eji eme nwanne ọ sị mụ kene sielia asị mụ kene obele nwa ya Junior ọ sị mụ kene sie mụ kene elie Chukwu na-enye ndị be chụrụ ha ụmụ ọkụ ụzọ Anambra oke nwa na-ede mma odogwu n'eli ma ji na-emeli ibe gbagaba chitie gbagaba ayo je n'uwo n'olu mgbe eji eme mma agbagide ka nna na ahụhụ onye boligalega ebe na ebe mmalụ ndị boligalega mmụọ boligalega njemalụ ndị boligalega udude na-ekwolu ha egwu ọzọgbagụ mmụọ na akụrụ ha egwu ndị boligalega njemalụ ndị boligalega ụmụ ka nteje abụ ọsị ndị yutu nteje abụ ndị boligalega njemalụ ndị boligalega Psalm 54 Ọkọba anyị tụgbe n'ugo n'isi ụbọchị ka wee lọfọ ka malụ ndị boligalega ụmụaka nteje abụ ọ
jelu bụrụ na onye nkenke enyi ọ na-achị igbe enyi ọzọ odogwu onye mụ na-ebo ọdọ nwanne m ọgụ karịa ọgụ n'ịgba na igo gị nwa bụ onye isi ndị Igbo dịga n'ega odogwu iso na ndị Igbo dịga n'ega odogwu onye nteje abọ ọgwụ gị na onye na-ekwuode ụgwọcha ka were ọfọ eze ọgwụ 1 n'oyi na ọma mbara Igbo niile ọdọ osi ga-esizi na ọbaba adela akwa ihe abalaba abago oyi Chukwu emege anyị kwuru na mbụ nyawa bụ mighty dibia nyawa bụ mighty thunder nyawa bụ mighty ọgwụ ọzịbụ ọgwụ karịa ọgwụ ọbụla ọbala ọra mighty bịa welu ugo ga na oke nwa bịaba mụ na mmanwụ ọ na-adọ odogwu jele mgba na be mmụọ wee gbasịa wee nwude mana ọgbara ọnwa eze ngwa maka ịdị na nwa eze bụ Chukwu ọgaba ice nyawa bido God of thunder onye nwụrụ ya ga-anwụ anwụ onye judo ụrala okpukpu n'ama ka nwere ekele ka nkenezi elu n'elu oke nwa mụrụ na mmụọ evi Emeka Gana ịnyere eme ibe eji ekwe mmọnwụ n'aka oke nwa na-ekele emi Emeka Gana abịa welu onye odogwu onye nteje abọ ya bụ n'isiokwu ugwu be anyị ebe nwa ka bụ ụlọ odogwu Emeka Gana oke nwa na anyị nteje odogwu na Gana mekusu n'olu oko na-elu oyi ice ịma ibe o chiri n'ọzọ nyawa ka a na-akpọ nna ya elugo na ogbu ebi onwe dị mma oke nwa nwa bụrụ n'isi ofugu n'onigo onye nteje abụ nna ya elugo bụrụ mpila nwa nteje si m ụmụ ụjụ ajụjụ mụjụ ga na YouTube anya ajụjụ jere ekwentị onye nwere ntị ọnụụlọ onu gịnị seletu na ọma mbala gịnị selu nno na mmanụ ajụjụ na-ajụ ebe unu ụmụ nteje abụọ ndị YouTube nteje abụọ gịnị selu nno na mmanụ gịnị seletu na ọma mbala ịnugonu mmụọ ụna nugonu mmụọ adụ nwanne m alụ nwanne ya anyị bụ onye na ọma mbara ice wasi mmuke n'ezie mmuke n'elu ihe ori akụ ya anyị meze nwanyị nne mmiri ebe ndị bụ ụlọ akụ nne mmiri nwanyị manarịa ezie nne na-ekele eme Emeka Gana nna ya elugo na-ekele eme wasi mmuke n'ezi ọhịa ya ndị ọ na-ekele eme ụgbọghị onye nteje abụ onye m ụgwọ ọcha ka were ọfọ nna m ndị nwe ozu ome gbagba ozizila nwụlụ eziokwu n'olule n'igwe nna ya elugo oge nwa na-ekele eme daalụ ma Chinemere agbọgide ka nna na ahụ onye bụ na malonde boligane muwo boligane na malonde boligane muwo boligane udude ne koluwe muwo boligane azago mona koluwe muwo boligane udude ne koluwe muwo boligane azago mona koluwe muwo boligane Psalm 54 gbagagba anyị tụgbe n'ugo n'isi o ụbọchị aka were ọfọ ọ dị ndị YouTube nteje abụọ
ndị boli ga na-ega ndị nwere obi eji eme nwanne ekene m obi dọla obi pans obi hero obi dutchmark obi ọra ọkọrensi oke nwa ndị ike nga mme odogo onye nteja abụ ọ na-elejesi ọ na-atụ ukwu polo ya bụ na main market ebe nwakọ nwere isi ọnọ nwa nwere oge eji eme nwanne obi nwanne m Chukwu gozie gị mma daalụ n'olu ogo na-elu oyi gbadike radụ gbaga gba abọ isi abịa anyị na onye na-egwu ode mkpọcha ka nwere ọfọ gbagaba ụmụaka nteja abọ gịnị selu ozu na mma mbala gịnị selu ndụ na mmanụ mgbe ide